used to tell the Ezewan in Miri, I tell them all the time, you are serving a dead G. There is no power that is greater than the power of Jesus Christ. Your Queen of the Coast is under my feet. I'm not even saying under the feet of my Jesus. Even me, Prophetess Somi, I am superior to your Queen of the Coast. When I enter, she bowed. If you think I'm a liar, go to social media, print my picture, take it to the river and show her. Anything she answer you, come and give me response. In my favorite sobo, o nwere ofife nchọpụta baka ndị amụma ndị ụka, ndị prophetess anyị na ndị prophet anyị. Ngwa ha fụrụ na ha hazie ewi. That is, immediately they see they are no longer going viral. The next taxes ha ga-eji wee pụta abụ ndị eze nwanyị, ndị mami wọta, ndị dibia, o jikwa gbata nnụnụ, nne eji wee felu. Because tell me why this morning. Na-alụ ọrụ dibia nwanyị, unu anụgonu. Mana ofife m chọrọ ka ngwa anyị bụ, kedu ife anyị na-anụlụ ọgụ? Kedu ife anyị na-anụlụ ọgụ? Ọkwa iwu obodo anyị kwuru si na onye ọbụla dị nwere ohere ikwenye n'ife ọbụla sọrọ ya nụ. Keduzi ife anyị na-anụlụ ọgụ? Ọsọsọ na mpaghara ala Igbo anyị ka m fụrụ mmadụ chegharị ha kwa. Ife wu nchegharị ya bụ ebe nchegharị ya na-ebido owu na mmụọ be nne ya. Ebe wu nchegharị ya na-ebido owu na ndị agbata obi ya, ụmụnne ya. Nchegharị abụghị mmụọ be nna gị ka eji eme nchegharị. Jee n'obodo ndị ọzọ, ụdị ụka ọsọkwala gị na-eje, ụdị rank, ụdị ọkwa ọsọkwala gị nwee n'ụlọ ụka. Ijecha ụka ahụ ije mee ife mmụọ obodo gị na-ekwu. Mana ọsọsọ na ala Igbo anyị ka ọ ya bụ onye chegharị ha kwa. Ife izizi ọ ga-ebido na nchegharị ya bụ na nwunye nwanne papa ya na-ata ya amoosu. Ife izizi ọ ga-ebido kwuwa ewu nọ nne ya bụ ekwensu enwe. Mgbe ife izizi ebe mbido nchegharị ya na-ebido owu, obulu akwụkwọ nsọ jebe na mmụọ be nne ya ije eti ọkụ gbagbuo. O nwere ofu ajụjụ nna ajụ, nwere ife na-agbagwoju m anya. Sinsi apụtara n'ihu akwụkwọ na-egosi anyị ndị jụrụ ekwensu na ọrụ ha niile. Maka na ife wee jụ ekwensu ndị Igbo anyị ma maka ya bụ mmụọ be nna gị, ndị ichie be nna gị. Nya bụ ekwensu ndị Igbo anyị ma maka ya. Ọnya bụ ịpụta akwa n'ụlọ ụka. Pastọ ọbụla ma ọ prọfet ọbụla ife ọ ya na-agba mbọ bụ ka ọ chọọ be dibịa ọ ga-ejeje tie ọkụ gbagbuo, ka ọ chọọ onye ọ ga-aghọgbute. Onwe ike ọ bụrụ onye na-eji agụụ wee mabanye n'omenala. Mgbe ọfọghọzi ego ahụ ọ na-achọ, o bupụta mkpọkọrọ ife o ji aghọwu onwe, chọwa pastọ ọ ya ejekwu. Pastọ ahụ ya adụkwanụ njikere ịnabata ya maka ife ha na-achọ. Apụta sị gị na ekwensu echegharịana. Onye merụ na anyị ife a biko? Na 2025 ka anyị ka na-eme ụdị omume a. Na 2025 ka anyị ka na-eme ụdị omume a. Since itiwere ụdị mkpu anyị na-eti, ọkwa ife chiefu na n'igwe ndị mmadụ na-anachighị azụ na omenala. Since itiwere ụdị mkpu anyị na-eti, ife chiefu na n'igwe ndị mmadụ na-achọ ụzọ be nna ha na nne ha je na-edozi ife mebiri emebi. Olubeghị oku unu ya ezuzie ike. A na-ekwu okwu ka ama ka ya esi chịkọnata ụmụnne anyị ọnụ ka ha nataba mmalụ ka ya esi ka be nna ha ya esi dị mma. Ị ka na-ekwu okwu eze nwaanyị mmiri ji esikwa ji nọrụ n'okpuru ụkwụ gị. Eze nwaanyị mmiri nọ n'okpuru ụkwụ gị, ma ndị mmadụ ejisi ike na-echigha azụ na omenala kwa ụbọchị. Ife ha na ịghọtabeghị ife ị na-eme. Maka na ọ bụrụ na eze nwaanyị mmiri nọ n'okpuru ụkwụ gị, onwe ozi onye ya ekwechighị azụ na omenala by now. Ka ọha m otu a n'ọnụ biko na ogologo okwu adịrọ n'ụka mgbede. Ka ọha m otu a n'ọnụ Adanigbo bụ afa m, nyere maka tụsa ozi a. Zonye okwu na ngalaba okwu ma gwa m ife wee echiche obi gị n'ife ejije a. Ndewonu.